ihe niile ndị anyị na-eme isi ka isi na ndị igwe chọọ ọnya ọ gaghị aba. Ihe eji esigoro onye ha aba bụ n'afọ 1906 ka ebido ya na kpọkwa warantọ. Igwe a na kịta echi 1906 ka o bido kwuo warantọ. Ọ ndị ọcha bidoro kwuo warantọ. Kedu ndị enyere warrant chief n'oge gboo? Kwọ ndị aga ịbịazi iche ndụbe ọ bụrụ ịnata onye ọchị ikike ịbịachịba ndụbe gị. Kwọ mkparị ka ọ bụ. Ndị niile bụ ndị chịrị igwe n'oge gboo bụ ndị ọcha kparịrị akwụkwọ asị na ọkwuo warantọ. Ọ bazi oburu egbe na-akpagharị a na-eze ruo kịta efu na ọtụtụ obodo ka na-abụ aka na-anyara ha ndị eze ha nyawa ebe na isikwa n'aka ndị achọba ịmakwa na ịbakwa na ndọrọ ndọrọ na ịchọ onye chọọ onye n'ọdịnala onye bụ diekpere abụ diekpere na-eto esi ya eme ebo ebere na Igbo ukwu isi agha kedu onye bi n'isi obi ha akpọ onye bi n'isi obi ha ije na-adazie n'isi okotu kpọta onye bi n'isi obi ha ije na nri kpọta onye bi n'isi obi ha jee na arọchukwu kpọta onye bi n'isi obi ha maka obi na